elekere anọ nke mgbede n'oge ndị Igbo n'Ozisa 96.1 FM Owerri. Igbo ndị ọma, ndewonu, nke onye chiri ya zere. Gerenụ akụkọ ụwa. Taa bụ Tuesday, abalị 22 nke ọnwa abụọ n'afọ 2022. Ndị a bụ isiokwu ndị anyị jiri mere akụkọ. Ndị na-azụ ahịa nakwa ndị bi n'okporo ụzọ si Toronto Urata gawa Road Safety Owerri akwala akwa maka ụzọ ọjọọ. Otu nwoke egbuola enyi ya nwoke n'ihi naanị pam 15. Otu nwata akwụkwọ mba Ethiopia ejila aka onwe ya nye ndị obodo ha ọkụ latrik. Ọkwọ ọgbọ bụ Tyson Fury na onye ogbo ya bụ Dillian White ga-achịpụ ya maka agbamaka World Heavyweight title. Sonye anyị n'akara ududo anyị bụ www.ozisaradio.com maka ihe omume anyị ebe ọbụla ị nọ gburugburu ụwa. Abụ m Ikenna Bekee. Igbo ndị ọma, ka anyị nụrụzianụ akụkọ anyị ndị a nakwa ndị ọzọ na uju ya. Ọha ndị mmadụ, ndị bi nakwa ndị na-azụ ahịa n'okporo ụzọ si Toronto Urata gawa ụlọ ọrụ Road Safety nke dị na kansụl ime obodo Owerri North ebesarala aka na-achị steeti Imo akwa si ya gbatara ha ọsọ enyemaka dịka nnukwute ahụhụ ga-echere ha n'oge udu mmiri ma ọ bụrụ ma a na-emezighị okporo ụzọ ha. Ha sịrị na ọ bụrụ na enweghị ihe ọbụla e mere n'ụzọ ha, na ha ga-abanyekwu na nhụjuanya nke ha hụjuru n'afọ gara aga n'oge udu mmiri. Anyị ga-echeta na o nweburu ụlọ ọrụ ngo e nyere ọrụ ngo maka ya bụ okporo ụzọ n'afọ 2019, bụkwanụ ndị malitere ọrụ ma mechaa ha agbahapụ ya, nke tinyeziri ndị bi ebe ahụ na nnukwute ahụhụ. Kamgbe ahụ ọ na-arazi nnukwute ahụ ụgbọala isi na ya bụ okporo ụzọ agbafe n'oge udu mmiri, dịka ụfọdụ ụgbọala na-emi ma na-atọkwa n'okporo ụzọ ahụ. Iji nyetụrụ ya bụ okporo ụzọ aka, ndị Owerri East District nke ụlọ ụka Assemblies of God Nigeria nọrọ n'afọ gara aga tinye nde kwuru nde naira iji gbaa okwute na ya bụ ụzọ iji mee ka o kwetu ọgbụgba. Onye district superintendent nke ya bụ ụlọ ụka bụ Reverend Ebel Amadi sịrị na ha mere nke ahụ iji belatatụ ahụhụ ndị bi ebe ahụ na-ata, ebe ọ bụ n'obodo ha akwụkwọ Evangel Model Secondary School Owerri bụkwanụ nke nọ na okporo ụzọ si Toronto Urata gawa ụlọ ọrụ Road Safety. Reverend Amadi yọziri aka na-achị steeti Imo bụ Sinetọ Hope Uzodimma rịọrọ ka ọ gbatara ha ọsọ enyemaka ugbu a tupu mmiri alọghachi. Akwụsịla mkpụpụ ahụ a chọrọ ịkpụpụ aka chịburu steeti Imo bụ Sinetọ Rochas Okorocha tata n'ụlọ ikpe ukwu ala anyị nọ n'Abuja maka mpụ ijeri naira 2.9. Okorocha bụ onye ụlọ nzukọ omeiwu sineti na-anọchite anya Imo West abịaghị ụlọ ikpe. O nweghịkwanụ onye ọkaiwu o dinyere ka ọ nọchite ya na ya bụ ikpe tata, mana mmadụ 6 ndị ọzọ akpụpụrụ ya na ha n'ụlọ ikpe maka mkpesa 17 gbasara mpụ na nrụrụ aka bịara ya bụ ikpe ha na ndị ọkaiwu na-anọchite anya ha. Mgbe e kwulitere ya bụ mkpesa tata, onye ọkaiwu na-anọchite anya ụlọ ọrụ Economic and Financial Crimes Commission EFCC na mkpịsị bekee ya bụ Maazị Cosmos Ugwu gwara ọkaikpe Ịnyang Eden Ekwo na nwa amadi ya chịburu steeti Imo n'oge gara aga
na-ezo onwe ya ezo iji gbanara akwụkwọ ekwesịrị inye ya maka oku ụlọikpe dịka iwu siri kwuo. Ọ sịrị na ndị ọrụ nchekwa na-eche ya nche mere ka o siere ọga ozi ụlọikpe ike ịhụ ya anya ma nye ya akwụkwọ otu o kwesịrị. Ọkaikpe Igbo yiziri ya bụ ikpe n'abalị 28 nke ọnwa Maachị iji nye ndị ụlọọrụ EFCC ohere izigara ya bụ akwụkwọ iji mee ka o nwee ike ịbịa zara ọnụ ya. Ndị otu Indigenous People of Biafra IPOB adọọla aka na ntị ma kwuo na o nwekwara ihe ga-eme onye isi ha bụ Nnamdi Kanu bụ onye nọ n'ụlọ itiri ndị ụlọ ọrụ Department of State Services DSS. Ndị IPOB dọrọ aka na ntị a dịka ha kwupụtara na ha amaghịzi ma Kanu ọ ka dịkwa ndụ ebe ahụ. Ndị otu a kwuru nke a n'ihi ọjụjụ ndị ụlọọrụ DSS jụrụ ikwe ka ndị ezinụlọ Kanu nakwa ndị ọkaiwu ya gaa hụ ya n'ụlọ itiri ahụ. Ọ bụ Emma Powerful kwupụtara nke a ma sị na ọ bụrụ na enwe ihe ọbụla mere Kanu ebe ahụ na ndị a ga-ejide bụ ndị ụlọọrụ DSS nakwa ọchịchị ala Naịjirịa. Ndị Civil Society Organizations nke gụnyere ihe karịrị otu 24 mere ngagharị iwe tata n'isi ọchịchị ala anyị bụ Abuja iji manye onye isi ala anyị bụ Muhammadu Buhari ka ọ bịanye aka n'akwụkwọ iwu ntuliaka elu ahụ ahazigharịrị ọhụrụ. Ndị a mere ya bụ ngagharị iwe gbakọrọ na ogige Unity Fountain tata ma zọrọ njem gawa n'ụlọ nzukọ omeiwu ala anyị. Ederede ha bụcha n'aka ha gụnyere Buhari sign electoral bills now, prevent election rigging, the bill protects the voting rights of PWDs, Buhari save our democracy nakwa ihe ederede ndị ọzọ ga. Mana ozi enwetara site na ụlọ ọrụ onye isi ala n'ụtụtụ tata na-ekwu na onye isi ala anyị bụ Buhari chọrọ ịbịanye aka na ya bụ akwụkwọ iwu tupu awa ole na ole agacha. Ọ bụ Femi Adesina gwara ndị mmadụ nke a site na ihe omume onyonyo TV emere tata. Ọ bụrụ nnukwute ihe mgbagwoju anya tata na otu ụlọ oriri dị na Irona Ado Ekiti dịka otu nwoke ama ama dịka Portable kụwara bọtụl eji aṅụ mmanya ma maa ya enyi ya nwoke ahụ aha ya bụ Amos Ayola Ajayi ọtụtụ ugboro nke kpatara ya ọnwụ. Akụkọ kọrọ na Ajayi bụ onye si obodo Itakwa Ekiti na onye ahụ gburu ya bụ Portable bụ ezigbote ọyị nwoke. Portable bụrụ bestman na agbamakwụkwọ Ajayi n'afọ 2014 mana nghọtahie dapụtara n'etiti ha abụọ na ụbọchị Sọnde tisara ọdịmma ha, nke ihe kpatara ya bụ naanị naira pam 15. Opekata mpe ndị njem 11 ka ọkụ regburu na ihe mberede nke okporo ụzọ mere dịka otu ụgbọala barara ọkụ n'obodo Mararaba Isa Ida nke dị na kansụl ime obodo Kagarko na steeti Kaduna. Ụgbọala si steeti Edo na-aga Zaria tupu ọ bara ọkụ ka o zukuruchara ụgbọala eji arụ okporo ụzọ dị n'ụzọ ebe ahụ. Ọkụ a gbariri ndị niile nọ na ya bụ ụgbọala. Ndị mmadụ etoola otu nwatakịrị nwoke dị naanị afọ
14 maka iji usoro biogas nye ọtụtụ ụlọ ndị nọ n'obodo ha dị na Borno Zone na mpaghara ndịda ugwu mba Ethiopia ọkụ latrik. Aha nwatakịrị kpara ike a bụ Adan Hussein Dida, bụkwanụ onye ka mụma oge agụmakwụkwọ ụlọ akwụkwọ ọta akara bụ praịmarị nke 8 na obodo ya. Igbo ndị ọma, otu a ka ọ haị n'ọnụ n'akụkọ anyị nke mgbede taa. N'aha Anthony Anyanwụ bụ onye dekọtara akụkọ a, ka m Ikenna Bekee onye tụgharịrị ma gụọrọ ya n'asụsụ Igbo ji asị, imeela maka ige anyị ntị, ya gaziere gị.